Action. Okay, aduma dike anya chisego na ikwacha ekpere ni ngwa no chika anya kwacha fo ekpere ka achise ni ya onu bia na ikpofo anya nko so anya na ya kwacha fo ekpere ka anya chise ife ozo ncho ni ko ngwa no bo ncho ku njije ya nwata ajiju no o nwere nwata ife koro anya ekpuru ngwongwo anya anya na o nwere ife ozo nje nko njuzie nwanne m ife ozo ncho nko njuzie bo amoso obi uno na o nwere rod onwere ma na ebibere shi ibibere no shi orkeshi nsogbu na achọka ọbịa ekwensu na achọka ọ na-etieka ekwensu na ọbịa ọ na-achọka ọrụ na-eso okwu ka ọ bụrụ chunu ka ekpigbe ka ọrụ onye ọbụla je ụzọ ke kịta inishi ya ka ma anụwa dike ni na-enye m nsogbu je ka ma anụwa kerịsọ je ka anụ asụwa were shi nsogbu ije na je ka ma anụ onye nike nọrọ ike so ife dị na ọbịa dere ji na edozie ya dịka edere eji ememe ya ka ọ bụsị oje ka dịka onye ọbụla ekenye n'ebe enweghị efe ka ịkọ ndị na-ekiri enyi ni ụkwani ọma mma mbeneni ndị ụmụ wes ndị koma jesa onwe obi ụnọ weji ọfigbo na akwa eka onye ọbụla gwa na isi oji ọfigbo na akwa eka na obi ụnọ ya pụsa o ka anyị ite dịka okwu Smart William ife ndị anyị bụ shi ife n'aka na-ewesa okwu na obi ụnọ kenene anyị ji uche na ememe ka ọsọ enine bụ ego nwene m ego but ife nje ka agwa ọnụ ndị ngwa na isi wee were fọmụla nji na ememe bụ shock observer ife nje ka agwa ọnụ bụ shi nsogbu kenupụsa bụ nsogbu ego ya dị jikeme kedekumu koi kekuma beke ukoi ke ebushi ọka atọ na shini ibe ete egwu n'anyị nọ na-ete ye keme kuma ukoi ya shi na eburu shoru kene nọ na-arụ mgbe onye nkuzi nje na akwụkwọ bushi mgbe onye nkuzi kumani n'ụwa m for many years but enemelu ụkọ ndị shobido na atọfu ya nje na ikushi ngwa kumba ni ime mishine ni ife ke na aga adọrọ anyị ji afịa ogbe o ya shini na ememe isu ka ọma mma ememe shimishi ka ọma mma so nji na ọrụ kenu na-eweri na ekemekwum kom so that nsogbu kenu chọni ka ọ pụsarị chọni ka ole m n'afịa nsogbu nu adịmekwara ibue ọna so ife nje ka agwa ọnụ ndị ọma mma bụ shobi ụnọ ke na anyị dị formula ya yuzu bụ shock observer na bụshi ya kemekwum ụkọ ine maka na ebe ego dị ọ bụrụ shi nwe na onye ebushi dị adịna enyekuma ya ego kemekwum ụkọ betie enye na ebe ego dị gwa dishi ibu mmarụ ibu ejigbo mmarụ bụshi idiwu kapebu ife ọ bụ na now ya ememegbue egwu isef na badị na-atụ a shitere nwenye ekene nọ na-ememe ife kenene oge ekenu ya afụshi obi ụnọ nọ na-asọ enine na-asọ keme because ihe nishike nwe nọdị dị proud of you so ife nka agwụnụ bụ shi kemekumanụ ka ọnụ mụ na-arụ ọ bụ na ije skuul bụ ife na anyị ejetewari skuul ije skuul ya amụ ọrụ ba amụ ofu ọrụ na amụ mụ ịmụ aya ya ewere arụ ọrụ iwere arụ ọrụ ya fụ ife ọrụ ịnọ na-arụ je ka anyị na-ewese ni so ego eke wese wee nsogbu basa obi ụnọ ya bụ ishe gwara ọdụmma otofe ewu na anụ ife okwu nikọrọ wachi ndị eje na akwụkwọ ma eji na-anọrọ na anị n'ụlọ si njere akwụkwọ ya were akwụkwọ asambodo were idemere n'ụlọ onwe ife na-arụ ya nọrọ n'ụlọ ise ejichichara nwere akwụkwọ ka nọrọ n'ụlọ ka ụdị izọrị na-enye nri ọdụ efere o ya ewere isi ka ịnọdụ ka ị nọ na anụ bụ onwe ife na-arụ chọrọ ife ka arụ n'isi ọtọ ka ị chọrọ ife ya arụ ka ị were ihe n'ịdị ya ka ọdụmma o nwezi ife ọzọ nchọ na-ekwu njuju ya n'anya ga na ife ọzọ nchọ na-ekwu njuju ya bụ oge ihe n'ịdị kunishi unu ka anụ onwere oge n'oge kunisi apart from ya bụ ụmụ nne nọ n'ọmụrụ so nje ka amụji ọzọ dịka o nwere runu mmiri kezi o nwere nwata ife ndị oyibo kpọ na mistake ya metụrụ ji ime bụ dị ekwu na-eshikọ ụmụ erenu dere ji na-ememe ife nọ kechi ife na je ka ewoso okwu dere ya eji mee
ya gwa dị shi ka amụ ere wụkọ nje wofe no nwere ndị kewe na-aba ya si diwe so wa achọ na m nwa kenu jeje wofe na achọ na ma achọ na m nwa kenu jeje wofe agwa m ese mkpụrụ atọ kunye ga amụ bụ kene je ka jeje wofu ya mara ka bụ je ka bụrụ onye isi n'ụwa kene ka bụ je ka wesana ya bụ onye ka ememe oji n'ụlọ ọnụ ka ọ dị mma dere misu ifekenu ịkọ ndị na-ekele anyị mbeneni dịka ife mbụ n'ụzọ gwa unu shọs ife na obi unu okene anyị dị bụ ilolo dịka ife ikwu na isi maka n'ime nwa ka ọ bụ shi ọba ya na ịbanye achọ na akenu adịba apụsagịda bikos anyị tụ n'ilolo shi n'ele anyị ka musama bụ oruele ni kediso n'ele oso so ife nkekwu bụ shi ọ dị baba ya ka ebushi anyị achọ na bushi olesishi chukwu kwunishi ya bịa but ele anyị kudoni ele anyị tunilolo ya ka ọ na-agaba because mmeni shike nwe m ele anyị mụfụni ka anyị mụni anyị ekwushi oke anyị nwewe onye ke anyị enwewe onye nye ngwa anyị eju n'ọgwụ shi ngwa dọkịta yudi marini ka esoni dọkịta gwa anyị ka esoni anyị adị mmemme ka dọkịta kwunishi ka anyị mee so eshike wo anyị adịbe enwe nsogbu ọbụla ebe ya n'ịmụ nwa anyị dị chọna ọdụmma otofe ọ bụ na anụghị ife okwu nikọrọ mbana na-achị na igo ntị n'ọdụ ofere ife naanị bụ ọ ga-eru oge anyị ka akwọrọ ngwongwo anyị ka anyị pụ n'oge mụ na oge wee meme ye onwechi n'oge ma na-emere chọgide achịrị ife n'ori nya ma ọsị kena anyị nọ n'ọdụ ọnụ ọrụ ebe ọ na-achị ife n'ori ya bụ ebe ọ na-ememe isi anyị ka akwara ngwongwo anyị ka anyị na bebe bụ akwara ngwongwo anyị na anyị chọrọ ka ọdụ ndị dị n'ụlọ ya bụ ndị na-ekiri anyị n'ekita na ka ọ dụwa ọdụ ka ndị nne o ka ndị na-achọkwa ebe ka ọ dụwa ọdụ ka ọ gwawa ka obibe tuwe chi ka obi rụwa nne na-anụmdi na ifunene na ọnụ asenine o ndị ma na-ekesi ọsenine na ego adọsị ife abịa ego ife naanị bụ oje ka adụ ndị dị n'ụlọ ọdụ biko nwanne m ka ịdụ ndị dị n'ụlọ ọdụ ka obi rụwa nne ụkwani ọma mma mbeneni o ife dani bụ ofufe ndị lofu n'obi unu okene bụ nnadịm ke nnadịm ka ụka ke nnadịm ka mụni nnefọ nnadịm ka ụka adịghị m obi dịbụ Reverend POC Imoniakem because oge ọbịa na ashaka kumeni dim many marriage then nnadịm ke mụni nnefọ dịbụ ka ihe m ndụmọdụ shi nwa m onye ka ekene nwe n'ike be nwe ego ketenene but ọ bụ onye nweni ya bụ n'isu ọ bụ onye je ka apụsị ife bụ ịnụra ya chukwu na-eweri ngozi dị na-eso were imeme ka ọ pụsa ife ọsịsọ ya bụ Mr. Philip Obi ọgwanishi nụrụ onye ka ekene ni ọsị ife mani mma abụ ife ya enwesekele ndidi ya ka ya eji nwese ya ndị ji n'ọdụ nnadị ndụnụmụ n'elekwu akwụkwọ nsọ kuni shi nụ ife nnadị kuni ụwa anyị na-ama mma so na-ekene keme nnadị ka nnadị m ka bụ POC Imoniakem ka nnadị moni na-efe ọ bụ Mr. Philip Obi na ọdụdụ ụnụ dụnụ den ofufe nje ka agwashi ụmụ mgbọtọ nọ na anụ ebe ọ bụ na ịnọ na ego ntị na anụ ife na-ekwu kịta na abụshi ụwa kene mara obiani onye n'ichie ofufe ya eme bụ ekpere ekpere gwa chukwu shi chukwu nne m anwụsogoriba achọ na akwụ mfu aka ya obi ụnọ goshi mụ sign shi onye kene bụ di m anchukwu agoshiwa mụ sign ya shene nụa ya anụ na maka enwe m nnụ na shi ife chukwu deni okwu oficha so ife ndị ka agwanụ bụ shi ndị amarịkụmanị mmeni di amarịwasha anyị bụ ndị na-eje ụka anyị na-eme praktikal na ije ụka anyị unu dị na-afụ ife chukwu deni dị na-ekwu oficha na ndụ anyị ihe ọ bụrụ onwe na onye ke chukwu gwa na ishikenu bụ ị na-achọ aka nchawa ebe nwụfụ nene nwene pụsa o bikos ezukwa da soru ke chukwu demenini because eyi soru ke chukwu demenini
ife kenu chukwu chọni ka ọ pụsị ife na ọ dị pụsa but ịkwụsị ka isoru ka eka isi sọ nwene m ọlastikọ idibene ọkpa ya afọ ya idi na anụshi kene na ekpa ya ni kene na akpa ya na but ife nka agwọnụ na mariwom nlekeme n'ọkịrịka na shakanu with wheelbarrow ọsande customers mụ na marigo oge menu wheelbarrow with menu ọkịrịka with wheelbarrow na marikuma wom obi ụnọ na-akụ ndị ọba ememe anyị go machine ewere mụ machine leshi ọkịrịka nụ na mariwom ma kuji ni St. Stephen schools ashaka na mariwom kuchukuji ni meke shifo deni okwu oficha kuchukuji ni beye di moru na Abuja na anyị de bapusa ketenene chukudi na agozi anyị so because ke nsoru ni ife chukwu kuni so ife na agwonu bushi soru ni ife chukwu kuni ndo unu pe soru na ezukwu okere ka okere ije okpayafu but isoru ka ezukwu chukwu deni ni ndidi i nwere ndidi nụ idibe ne ife na adị na ama mma nwata idibe ne ine eje enu ya eje wan so ife na agwọnụ bụshi kpene ekpere gwani chukwu shi chukwu kiku ni baya ni obi ụnọ kenine ya bụ mba ya ka ọ bụ mba baya ọ bụrụ onwe ike ịdị mara ni sho dị mma chukwu kwushi ọ bụ na ka idike nụ ya pụsa ka okwu n'ishi ke idike ya nọda ya anụ onye na-ewofu ini ya bụ ishe gwara ọdụmma otofe na anụghị ọdụ nụkọrọ shi unu betie ka na di mmadụ banụ di mmadụ nụrụ ka eyu na-ebido nwata even if onwe ife ka ọ macha onwe ife ọ bụ na onwe na onwere nne na-egozi onye na-anụ kene onwe ife onwe ni anụ m kene na onwe ife n'ebe kenne ni na anyị bebido kenne unu ni na ahụ anyị bebido jo nwe fe nwe ni we bido nwata bere oge ego biani we were se were zubusa anya were sere anyị sa be se were se ego ja anu di mmadụ na ọ dị mma ọ bụ si je na ekukwo ọ bụ so nwe fi na arụ ya chọrọ ife ya arụ ọ si na elesi jikọba akara wee kele osisi je na ekukwo na we ke go na ekene ka ọ na-ere akara na iji saro ye kweku akara na iji nu na ewebụsa shi na ejigbo ego ike ji bido afịa ọzọ je ka ejigbo afịa je ka ego ife na agwa ebuchi ba anụ dị mmadụ ba nara onye ọzọ ego were irifu na-ese na-achọ ego na chọrọ ka eyi nụrụ ka obi eru ya nne onwenye ke gide na ụzọ si nụ dị mmadụ onye kene onye fu na iri di ka ọ masho na amariji na amarasi ya ma nne na nna we na ibido so we bido beto wana na bad no we ma wana ekpere chunu ekpere ife na na adunu no ma so era no god na ishi agwar efa many shimbo Florence actually me success ya bo you know oge kene gwa no si ya bo njemo anu mudi ne nwunye kita na koje ka agụba anyị na ba abịaji anyị akọwazị nnu ife ndị ọzọ dị ne ke ndị mmenụ na-ebe ni kwuo sefa we kwuo sebe shi na-ebịa ngwa ka ikene ndị ọkwa na ka ikwuo efa na ebe shi na-ebịa Otofeo Eje efa bụ Eloho director onye isoko Benenio aje na anụgo ife okwu ni goro ọkpọga efa ya ngwa ka nwenye shi kwuo sefa ya na ebe o shi na-ebịa Beneni ukwani ọma efam bụ Mrs. Eloho Princess Adaobi nne mbụ onye Ogume nnadị mbụ onye Asaba Asị Beneni ọdụmma otofe ni Beneni ajeni Beneni o na marachi ga efamacha ọzọ flọ onye na wakpo flo nda nwachini flo TV ije flo TV ya subscribe ya like ya saya korna ga kenibu TSTV Africa jeri je goru ni decoder ya kuru na ekili anyi live Beneni otofe na aje ya bi share gwarani